Hello? Okay, he make a knock on your reary. He make a coyer, stand up there, Lazo, Chinecabago, Colazo. No, Bishop, I'll go and say, I'm just giving me interview. No more, I say, call name, I am not Megan Taff. I think the other night now in our life, Batara. This girl, I heard it again. It is on Ijaho. Of Huma. It is on Ijaho. Eh? And we use Rugi. Mbakwa Elizabeth. Elizabeth. Back I'm the fresh. It is on a 1 year 3 in a kunkum. I swear, Allah. I am about to get the line here, but no. You put it again. I say you put that ghetto now. You put it. I told that. You put that ghetto. But I'm going to go see a one straight for them. You put that ghetto, but no. Whatever without it, I say you go back. Look at now. What the packet? I heard the bishop. Where you pull me? In a cover, who you put get to the Chideka Bagoko. Ibranga big. Mba go see Tomo never. No matter where I want, my yard. Hey, I want to create your no what. They are what they get. Very much okay. I'm fine. Lazo. It are full. 30. Must get Lazo. Let him make a knock on your reary. Let him make a knock on your nose run Chaja Sagapa. Bishop, Alamas. Lazo, what's our extension wire? Bianca Atakoshi. Tono. You think I'm joking with you? Asking a tall. Okay. Look at Otele when Fury can de Philippine Bianca. And ya prostrate Chileka Bago Conyer. Look at Burike board age Akushromo primary school. A is for apple, B is for boy, C is for cup. Lepo de Otelegra, my bribanga be mega conyo banded. Ya phone okay. It's how we get to now, Hobianga Biata Koshiremeza. I say, get the phone and I can get Chileka Bagoko. Take what I hope Biata Koshiremeza. Phone and I can only phone and Jimmy and Aka Bishop, Jimmy and Aka. What I can knock him, see dog on Aka. Well, a lepada, Metro Wagga Bam. The age. And your pongi had to take that phone outside. With the phone up outside. Where is he? Where is he? To cat. Each and then I walk at this. Jesus Christ. Yeah, Alingo Broko, is that for le? Alingo Broke, is that for le? Anamani hine, where there for Lalenga. This girl I heard about this girl and I can't hear you. Ediafole. Let him just go one mush. I'm working here. No, oh my niece. My niece. I am up behind him Unishi. Get with the phone and get being head. With the phone and get being head, get up behind him Unishi. Get being head. Wait, let me open window. Let me pay window. Let me open the window. Wait, let me open the window. Sorry. This thing should stand now. Ejike wele na antenatal. Elube hundi. Ekwala ga na eji agaga antenatal nwanyi di megiwe. Ike aba obia. Kwe wakaga ho straight, te wakaga ho straight.
The one kagang straight. Look at. Onye terega akwake. Onye terega akwa. This guy you release at them. Onye terega akwa. Efenja no n'ụlọ. Efenja no n'ụlọ. Ime ole ka ede. Onwe o. Enwe ime ede. Eh? Mba. Ede afọ ole? Adị m afọ 28. 28. Akwe ma n'ihe ọbụla mere ebe na social media dum. Nga n'iru mewa gị interview. Yes. Tọ n'azụ gị. Chai Chineke nna. Lewanya na wall ahụ Deaconess. Deaconess lewanya na wall ahụ Chineke agbagọkụ. Lewanya na wall ahụ ike ọtụ. Lewanya na wall ahụ Deaconess. Deaconess Miriam. Lewanya na wall ahụ nwa bingo. Emubeghị nwa elubeghị alụ. Iriwela akwa ndị antenatal. Dị 28. Deaconess. Deaconess Miriam bịa were phone gị nwa bingo nwụrụ anwụ. Iwe onye ebe? Awụ m onye Imo steeti. Ebe n'Imo. Ọlụ. Ebe na Ọlụ. Ihe ọma. Were aka gị ahụ the West Street. Were aka gị ahụ the West Street Chineke agbaghị ọkụ. Lee ihe o meghe nnọọ ka onye gara ije dị ọhụụ. Alụbeghị gị lekwa ihe gara aga maburu akwa iji anọ n'ala. Sinda lilili. Bịa were fonu gị n'aka jide n'aka ma ahụ ihu gị akwake meghe ma na-ewe gị iwe bịa. Ma ahụ eze gị. Aka ị na-eti n'ọnụ ụwụ gị. I say bring that hand down. Otu isi ya dị nnọọ ka isi onye nọ n'ọchịchị. Isi federal government. Gịnị ka ịrụ ha? A ma arụ ọrụ oyibo. Ọrụ gịnị ka ịrụ ha? A ma arụ ọrụ ebe a na-eme arụ ọrụ ebe a na-eme vessel service na iti mmanụ eji wee na service vessel. Chief Entes ga has ma ahụ olu. The wolugo ta. Ostrich, brava wine. Ostrich olu. Ostrich olu. See one year back. Awụ m onye ihe ọma. Onye ihe ọma ọlụ. Let's say ebe ni ihe ọma ọlụ. Ụmụ ngụma. Ebe na ụmụ ngụma. Ụmụ ngụma ọkwa abalị ụmụ ngụma. Nne na nna gị ọ dị ndụ? Mpa ma nwụọla. Ndụ nna. Gịnị gburu nna gị? Ama m ọjọsọ anyị pere mpe mgbe ọ nwụrụ. Ịgbala aja ike. Ịkpụrụ aja gị akpụ. A ma akpụ ya mgbe ụfọdụ. Aja ike gị ugbu a kpụrụ ya akpụ. Mba, akpụ m ya. Ihe afọ ga eji arụ n'ụwa ifo. Ọ ga-wee rucha ji n'ike gị, aja gị gbakọ juo dọrọ. Then get supply here to the China. I don't put another with one eyelashes. Eji build all walls. E group gena aji kegi. A doko juya ni buringa. Gaha etina. Onye biti ya mona. Ya shift we kombu aje. Ke waro se berinye nwokibem. Abobia. Otele abaje. Check aje ga nwere nke gbara mkpụrụ nọ dị.
Mbo nwe nke gbara mkpụrụ. Yes, come on, Timothy. I can't check and camera get some. Check him and we don't care about mkpụrụ. Eyi nga aga ma echili nwunye elu. Were check. Echili elu ngam. Yeah. Ga close out just to we like to know nga check. Echekela m nwe nke gbara mkpụrụ. Aprovano. Mba o. Enwele mgbe ị nọrọ taa hụ ha mụ ga-ebewe akwa. Mba. Iji ụmụ ole? Onwe. Eji eri gị ọrụ na nrọ? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ele ụlọ akwụkwọ ị gara? Uniport. Gịnị ka ị gụrụ? Linguistics and Communication. Otutu ike o toole gị mbọ? Mba. Enwele ihe ịbara nwaanyị ibe gị ọkụ maka amụ? Mba. Ife ntịele mbọ? Mba. Nwere mgbe ị na-anụ ụtọ a gị na-eme ka onye na-apụ apụ? Mba. Ntamu ọ dị gị n'ime? Mba. Enwere onye ara anụ na family nne gị na nna gị? Mba. Enyi ọ na mamịrị mbụ mamịrị gị na-aga zigiza ka ọ na-aga were. Ọ na-aga straight. Ọ na-aga ogologo. Atagidere gị mbụ gị enyo ahụ pụọ? Mba. Ụmụ nwoke ole ka gị na ha yirila? Naanị mmadụ na-abụ. Ị ma ka esi aga ozi ụlọ? Ana m agbalị. Ị ma ka esi esi nri? Ee, ama m esi. Ọ gị nwa na-asa akwa gị ka ọ wụrụ ndị mmadụ na-asara gị? Ana m eji aka m na-ejikwa washing machine. Onye ike ọ dịghị? Mba. Iji aṅụ amụ? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Nsị mmadụ na-abụ. Mmadụ na-abụ atara gị? Ka ihe mere gị na ha alụ gị? Ofu mere travel mụ na ya lost communication. Onye nke ọzọ mụ na ya soro okwu. Ele agwa ọjọọ eme ị nwere ọ ga-awụ nwoke ọzọ bata hụ ya ka ọ ghara iwere gị iwe ya dịwe ya nagidewe. Check. Sometimes I may we was say so. Iwe onye akpịrị? Mba. Iwe onye oshi? Mba. Ị ja like ka aṅụ ghara? Sometimes. Ichi iwe nwoke ọ bụla ị like ara how many minutes? All depend kwa mam. Adị m check ya. Atawa ga-ele ihe na-agwa onye taga gị. Onwe. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị. Phone number m 070. Dekwe watch kwa izu ike watchalia. Mana need weekend. Come on, subscribe for that place. So can subscribe watch the kabago. Subscribe or like ya share ya. Awara ya bag.
e watch it higher get back get just know what ya taku share the guy for what subscribe for this place Chineke Magogo nwoke ọbụla akpọrọ gị na phone ma like ya block ya nwoke ọbụla akpọrọ gị sị gị nye ego agbakwa nwanne ya efuo ọ ya enye gị ego na-asị gị na o nidiri extra money iji mee ihe dị ụta don't give anybody shishi ụmụ nwoke n'ọhịa enyekwele nwaanyị shishi enyekwele nwoke shishi gaa n'iru kpọọ phone number gị 070 36 85 again 13 kpọọ ya 070 36 85 again 13